Federal Safety Corps ekwugo na-enwego mbelata ihe ruru pasentị 10 n'ihe gbasatara ihe mberede okporo ụzọ n'afọ 2024 ma mana ihe mberede eriosi nne n'oge anụnwa maka na ọ gbatago ihe ruru pasentị 7. Kọmashal Federal Safety Corps Shehu Mohammed nyere ya bụ nkọwa n'ama ọbịa oge ha chịkọbara mmemme n'ụdị pụrụ nnukwu iche maka United Nations Global Road Safety Week agba nke 8 ya, ma a na-eme ka amata na ihe mberede okporo ụzọ enwere rugoro 31,154 ma ụfọdụ ndị merụrụ ahụ n'afọ 2024 sọsọ. Chibuzobidike pụtara anyị akụkọ a. Maazị Mohammed bụ onye gosipụtara mwute ya n'ọnụọgụ ihe mberede na-ada ma kwuo na ọnụọgụ ahụ abụghị naanị okwu ọnụ na ọ bụ ihe na-egosipụta mmadụ na-enwugoro, ezinụlọ etiwagoro nakwa obodo ndị o metụtara, ma kwenwuo nkwa na ụlọọrụ FRSC ga na-agbasi mbọ ike ịfụ na ha ga na-etinye n'ọrụ ihe ndị World Health Organization kwuru maka ụgbọala ịdị na-agba n'ụzọ. Maazị Mohammed bụ onye nọchitere anya ya bụ onye Anambra State Sector Commander Joyce Alexander rụtụkwara aka site na usoro iji wee belata ihe iche aka mgba. Ụlọọrụ FRSC bụ ndị ha na ụlọọrụ gọọmenti dị iche iche na-alụkọ ọrụ ọnụ makwa ndị obodo ya nakwazi ndị nnọrọ onwe iji fụ na onye ọbụla tinyere ọnụ n'okwu n'ihe gbasatara ịdị na-etinye akwa ngafe ebe eji ụkwụ aga, zebra crossing nakwazi ebe bicycle na-aga ụbọchị ọbụla a chọrọ iwepụta amụma eji alụ ụzọ. Na mbụre n'okwuchukwu ya n'ụlọ ụka Katọlik St. Matthew nke dị n'Amawbịa, Reverend Father Michael Onwukaike dọrọ ndị otu Kristi ka ha gbasie mbọ ike fụ na ha ji ekpere wee gbaa mgbọrọgwụ na ndụ ha ma gosikwe ịhụnanya ebe ọbụla ha na-eje, nke kachasị mkpa bụrụ inye Chineke oge ruru ya.